otu n'ime ndị nkụzi na Igbo Nwere Mmadụ Worldwide Group. Ehiwere nkụzi na ọmụmụ a ka enwe kụziere anyị ka esi asụ nakwa ka esi ede asụsụ Igbo, n'ihi na achọpụtara na ọtụtụ ndị amụrụ n'ala Igbo anyị ha anaghị ede asụsụ Igbo, ha makwanụ ka esi asụ. Ọbịa mere ejisi ka amalite nkụzi na ọmụmụ a na ọgbakọ a. Mana otu ihe ị ga-aghọta bụ na onye ọbụla chọrọ ịmụ asụsụ ọbụla ga-ebido na mkpụrụ asụsụ ha, nke bụ mkpụrụ edemede n'asụsụ Igbo, maọbụ gị kpọọ ya abịdị Igbo. Ma chetakwa, o nwere ọtụtụ ndị na-anaghị anụ nakwa anaghị asụ. Ọbịa mere ihe ọmụmụ a ga-akụzi ya n'asụsụ Bekee, kụziekwa ya n'asụsụ Igbo. Ndewo. Dịka ahụrụ n'abụ ọcha edepụtala nke Bekee, which is ABC to Z. Lekwa nke asụsụ Igbo, akpọrọ ya abịdị Igbo. Anyị ga-agụ ya ka onye ọbụla na-ama ka esi agụ ya nwee ike mụta ka esi agụ ya. Enwere A, B, Ch, D, E, F, G, W, R, W, H, I, I, J, K, L, K, L, M, N, N, W, N, O, O, P, R, S, Š, T, U, O, V, W, Y, Z. Dịka ahụ na nke Bekee, letters of alphabet, there are 26 in number, mana aka na keyboard 36, which is 36. Abịa, o nwere ndị iche dị n'etiti nke Bekee na nke Igbo. Abịa na nke a ga-ahụta Q na X. Ọ bụrụ ile anya na abịdị Igbo ọ nọghị ebe a. Mkpụrụ edemede Igbo enweghị Q, enweghị X. Mana abịa na nke Bekee, o nwere ọtụtụ ndị na-ebe a na-anọghị ebe a. Elee ihe dịka gbe, le, enwere I, ọnọbụ n'asụsụ Bekee, enwere kpe, kwe, enwere nne, nye, ọ, enwere shi, enwere ụ. Ile anya, ndị a anọghị na nke Bekee, which is English letters of alphabet. Nke a dịka m kwuru na mbụ, edoro anya na onwe onye na-amaghị ka esi agụ nke Bekee, mana abịa na nke Igbo a ga-eji agụ abụ. Ka anyị were abụ ahụ. Enwere A, B, Ch, D, E, F, G, W, W, I, I, J, K, L, M, N, N, W, N, O, O, P, R, S, Š, T, U, V, W, Y, Z. Abịa na abịdị Igbo a, dịka enwere na nke asụsụ Bekee, ekere ya ụzọ abụọ. We have it into two, the vowel sounds and the consonant sounds. Dịka m kwuru, enwere vowels and consonants. Otu akọ dị na abịdị Igbo. Enwere ụda ume a na-akpọ ya voice n'asụsụ Bekee, mgbochi ume a na-akpọ ya consonant. Ma echefukwala, abịa na abịdị Igbo enweghị Q, enweghị X. Mana abịa na nke Bekee, lekwa ihe ndị a niile enweghị ya n'asụsụ Bekee. Ebe a ka anyị ga-akwụsị taa. N'oge gara aga anyị lebara anya mkpụrụ edemede Igbo maọbụ gị kpọọ ya abịdị Igbo, ma n'ụbọchị nketa anyị na-aga ileba anya n'ụdị ya nke bụ ụda ume. Chetakwa na agwara m gị na-ekere mkpụrụ abịdị Igbo ụzọ abụọ, nke bụ ụda ume na mgbochi ume, mana ugbu anyị na-aga ileba anya na ụda ume. Chetakwa na agwara m gị na a ga-akụzi ihe a n'asụsụ Igbo, kụziekwa ya n'asụsụ Bekee, ka ndị na-anaghị anụ nwee ike ghọta ihe a na-akụzi maka ya. Ndewo. Abịa na nkọwa ya, abịa n'asụsụ Igbo dịka ahụrụ udume. Udume bụ mkpụrụ abịdị ndị ahụ mgbe a na-akpọpụta ha na-enwe mgbochi nke ume. Dịka ahụ vowels, some authors define vowel sounds as those sounds that are produced without obstruction of air from the vocal tracts.
Okay, dịka edepụtara n'abọcha, anyị ga-ahụ nkọwa ụdaume. A kọwara ụdaume dịka mkpụrụ edemede ndị ahụ na-enweghị mgbochi nkuume mgbe a na-akpọpụta ya, meaning that there is no obstruction of air from the vocal tract, just like explained in English. Abịa enwere ụdaume Igbo, ha dị asatọ n'ọnụọgụgụ. Aga m akpọpụta ya ka ihu ka m si akpọpụta ya. Enwere a, enwere e, enwere i, enwere i, enwere o, nwee ọ, nwee u na o. Ndị nke a bụ nke Igbo, ha dị asatọ. That's 8 in number. For the English vowels, we have that just 5 in number. We have the a, the e, I, o, and u. Ndị iche dị na ha abụọ bụ na nke a dị asatọ mana nke a dị ise. Ọ bụ na ile anya na the English vowels, we see we just have only the one I, one o, and one u. Mana abịa mgbe enwere i, enwe i, enwere o, nwee ọ, enwere u, enwe o. Nke a dị atọ, that's 3 karịa nke a. Mana abịa na ụdaume Igbo, ekere ya ụzọ abụọ, nke bụ ụdaume mfe na ụdaume arọ. Edepụta ya. Dịka m kọwara na dịka m dere, ekere ụdaume Igbo ụzọ abụọ, ha bụ ụdaume mfe na ụdaume arọ. Abịa na ụdaume mfe, enwere a, ị, ọ, o. Abịa na ụdaume arọ, enwere e, i, o na u. Abịa na ndị iche dị ya, dịka m depụtara ndị a bụ ndị otu a, ile ọgwụ a bụ ihe mgbe ị ga-ahụ nga. Abịa na nke a, akpọrọ ya ndị otu e, e bụ ihe mgbe ị ga-ahụ, ọ bụ ihe mejide ya ndị otu a na ndị otu e. Ma mbụ gị si na ụdaume ndị a ha bụ ndị mgbasa mana ndị a bụ ndị ororo, ka m kọwara gị. Abịa na ụdaume ndị a, kpọọ a, lee ọnụ a, ọ gbasara agbasa dịka m kọwara. Ndị niile nọ nga, mgbe ị na-akpọ ha, ọnụ gị na-agbasa agbasa karịa mgbe ị na-akpọpụta ndị a. Anyị ga-ele ya ugbu a. Ọ bụrụ na ị kpọọ a, ọnụ gị na-agbasa agbasa, mana kpọọ ee, ọnụ gị na-agbatụ ororo, ọ na-agbasacha dịka nke a. Otu akwa dị na ị na i, ọnụ gị mechitụrụ emechitu na nke a, ọ gbatụrụ ororo karịa nke a. Abịa na ọ, otu akwa dị ya na o, ịkpọ o, ọnụ gị gbara ororo, mana ma ị kpọrọ ọ gbasatụrụ agbasa. Abịa na otu akwa dị na o, ya na u, ọnụ gị gbara ororo na nke a. Ọ bụ ihe mere na ịkpọ ya ụdaume mfe ndị a ugbu a, ịkpọọ ha ndị otu a, ma ọ bụghị ịkpọọ ha ndị mgbasa, nke pụtara na mgbe ị na-akpọpụta ha, ọnụ gị na-agbasa agbasa. Abịa na nke a, mekpọọ ya ụdaume arọ, gị kpọọ ya ndị otu e, ma ọ bụ ndị ọnụ gị na-agba gịnị ororo. Abịa, otu ihe ị ga-aghọta na ụdaume Igbo bụ na ha na-amalite mkpụrụ okwu Igbo ma kwụsịkwa ya. Ka anyị lee ịma atụ. Ịma atụ, ka e were otu ụdaume nga, enwere a, ka ede a, gbakwunye ya, ka a gbakwunye ya, dee, gbakwunyekwa ya a ọzọ, a ga-enwe ada. Ada bụ aha mmadụ. Ọ bụrụ na ewere ihe dịka e, gbakwunye ya lee na e, ị ga-enweta ele. Otu a ka ọ dị na ndị a niile. Mgbe ị were ha, chetakwa na nsị gị na ha na-amalite mkpụrụ okwu Igbo ma kwụsịkwa ya. Ọ bụ otu ihe ị ga-aghọta na ụdaume. Dịka m kọwara na mbụ, akọwala ihe ụdaume Igbo pụtara. Ha bụ
mkpụrụ edemede ndị ahụ na-anaghị enwe mgbochi nkuume mgbe a na-akpọpụta ha. Agwara m gị na ha dị 8 n'ọnụọgụgụ na-abịa n'asụsụ Igbo, mana abịa n'asụsụ Bekee ha dị 5 sọọsọ. Agwara m gị na ekewara ya ụzọ abụọ, nke bụ ụdaume-mfe na nke lekwa ha. Cheta na ha na-amalite mkpụrụ okwu Igbo ma kwụsịkwa ya. Ndewonu. Ndewo. Dịka m kọwara ihe niile, mgbe ọzọ anyị na-aga ileba anya na mgbochi ume, dịka m kọwara gị, anyị ga na-eme ya na nke ka onye ọbụla nwee ike mmụta ya ka ọ dị.